ụmụ Igbo mụrụ mma mmanụ ya gaziri onye ọbụla eje ana bụrụ ije ihe ejije bekpere azụ onye ọbụla na-eje na-abata ekpere n'isi nwa afọ Igbo ọbụla bụ na ụkwụ ya akpọghị echiche ndị ire ama mmezu n'ime gị ịfụ mbawanye bụ ekpere n'isi onye ọbụla ihe ọbụla ihe onye na-eme ya gagharị ya. But quickly, I want to start my today's message by reminding all of us, ụmụ Igbo, especially ndị nọ Lagos, unu lete former governor of Lagos State, Ambode, mgbe ọ chịchara, after ka ọ chịchara the first term, ọ chọrọ ije second term, but they manipulated everything, the throne ya. As if that one is not enough, ha bịakwa ka abịa mee arrest bịa. All because not the good to his people. Mere na that arrest abịa na mmezu. Because people pụtara in mass. Segene, kama ya kpụrụkwa Ambode sị kpụrụ ha ncha niile. Federal government a na-eme na ha da anụ bụkwane ịgba nkịtị ha ghọrịa gị. They have no option because igbu mmadụ one ka ihe egbu. Street juru eju, alapụ the young man. Onye bụ not the free today. So that now bring me to what I want to touch today. Ibe anyị nwa bụ ndị Igbo. Anyị na-eme ihe ka ndị nọ n'isi. In fact, anyị nọ n'isi. Anyị nọ n'isi. Esokwara m because ọ bụla nọ n'isi ma ha efe ụzọ kwu ihe a nne. But most of us nọ n'isi. Ị na-eje ụka. Egbo bere ugobere nke si ibe ya ebe na nkukwa ya ọ ilu ndị Igbo. Ndị ụka si mba egbo bere ugobere nke si ibe ya ebe nwanne enyere ya aka were ya na-aghọrị gị. Ndị ụka enini mmadụ one ka ha nyere aka maka eji ekwu ihe a bụ gị bụ nwa Igbo na-eme ka ị wee bụrụ akụ iri ka ị wee shie night ka ị wee bụrụ nnọọra ị wee bụrụ nke a bụrụ nke a wee were ego ejinyere ụmụ ogbenye nọ gị n'akụkụ aka wee bi ndị ụka anaghị eri ihe ata ahụfụ ya because ọgụ nwa ya abụghị nataba ịchọkọsịrị escort ana ọ dị mma iwe na-achị escort gị bụ na na-adịrọ mma ụmụ ogbenye bụ na na-adịrọ mma because onye agụụ na-agụ amara nwanne ya. So onye chọrọ ikwu n'ụbọchị nke taa bụ gị bụ nwa kpatara ego. Yes, all Chukwu na-eju ije, all Chukwu bụ eje ana. So you have to go and appreciate God at least for making your business prosper. But gị nwa bụ onye na-eje Thanksgiving ma ego na ibu n'obi eje Thanksgiving. Chukwu that sees the innermost makwa ihe ibu n'obi were eje ime Thanksgiving. Ọ bụ na 10 naira ka ị chọrọ iji meta Thanksgiving, why not you were 5 naira nye nya bụ ndị ụka? Because ị ma na onye na-enye bụ the head of the church. You are giving him on behalf of God. Chukwu enwe ihe Chukwu eji ego eme. Chukwu does not need your money because onye na-enye ego. So mgbe ị nyere onye ụka nye ha rie werezie ha afụ nke ahụ idobere nyere ụmụ ogbenye aka. Onye bụ ka na ya abịa nata ịlaha ụla be gị ịlaha ụla with your 2 eyes closed. Because ndị nche karị apụcha ndị abụ egbe n'obodo dị mma today bụ ụmụ ogbenye. Once ụmụ ogbenye dị happy with you, nwanne ya na-eje na-abata ụkwa ya akpọ gị because ka ị na-enye ha ihe a ka ha sekpuru ana chi n'aka n'elu na-ekene Chukwu n'isi gị. Nwanne once a na-emepe ọnụ a ekene Chukwu na-asị ya na-eje na-abata ihe eme gị ekpere ha na niile ya bụzi ihe ọbụla ya eme gị mee ha because ha nwere onwe ha dị ndụ eme na ọgụ nwabụ na ha dị ndụ. So kama ọnwụ ya egbu ka agụ ọbịa gbuo ha kama ọnwa ha bụ ụzọ bịa gbuo ha ịfụ na ịchapụna ya bụ na ihe na-eje na-abata. Biko na ụmụ Igbo anyị ana m ekwu ihe a ekwugo m before na ana Igbo ya dị mma today na this kidnapper armed robbery this one ya kwụsị today bụ mgbe anyị chetara ụmụ ogbenye nọ n'etiti anyị na-enyere ha aka. If not ọsọ gbara iru ya agba azụ mgbe ibiri fada akpọchi ụzọ na kpuo na-adọwa anụ ọka ọdọsa nka ibi pastors anaghị arụ dị competition na-abụzo ya arụ ụlọ ụka nke karịrị ọhịa district kosa pastors na-arụ onwe nke ebe ha si enweta ego ọkwa from mụ na ya asị gị challenge God. Don't give God what will cost you nothing. Iburu ego ya ejinye family gị nri ego ya ejineta ụmụ ogbenye aka bụrụbe ha ịnata ị na-ebe n'obodo adịrọ mma ị na-akpọ gọọmenti si ebe a na-achụ anyị ndị ụka si ebe a na-achụ anyị ka ebe anyị agbajezi. Biko ya ka ntị ka m gwa ụnụ ahụ abịa m ike ogologo akọ today. Biko beta onye nwere uche ya chegharịa, onye nwere ndụmọdụ duo onwe ya. Ọ bịa n'obi nkwupụ
ọ gbata n'obi sị ka m kwuo because ụmụ Igbo anyị na-eme onwe fa. Because onye agụọ amarọ nwanne ya, onye agụọ na onye abụ na amoosu dị ịkpa nsị dị. But mgbe i were 5 naira, 5 naira is nothing to you, nye ha wee rie nri. Nwanne, they no born anybody well. Ịbịaghị nso si na ọ na-echere gị echiche ọjọọ, they waste that person. So ya ka nsị ka m gwa unu, onye nwere uche ya chegharịa. Ọ ka bụkwa mụnwa Mr. Attitude mma na-ekwu ka ọ dịrị anyị niile mma.